akụkọ bụ na enwere otu nwa agbọghọ mgbe ahụ gbakọtara egwu isi wee gharie nna anyị kwụzi wee sị mba biko kọtụrụ anyị etu osi ụmụ ụfọdụ ihe a na-ekwu maka Zik ka ị bataziri onye n'ime ha bụ eziokwu onye anyị nọ n'ime ya bụ first lady nke izizi ya bụ first lady gbara first afa m bụ Uche Azikiwe bụ ụfọdụ asị na oyibo Zik sụrụ ka o ji sụta nwere onwe Nigeria mgbe ahụ anyị na-asụ if you talk nonsense Nnamdi ọ sị achọrọ m ịnụ gị na gị ka ọ gapụtara kpọmkwem ọ bụghị na ọ gwara nna gị ma ọ bụ o ziri nna m anọ ihe dị ọbata n'ụlọ o nwere oyibo ga-abata ya n'ụlọ ụmụ m bụ Igbo all through o nwere ife ga-eme ka ọ sụọ oyibo ọ sị ọ ya pụọ n'iro takpọsị oyibo ya natakwa n'ụlọ because I am 26 at that 1973 I am 26 years so a na-asị nọọsụ 16 na anụrụ ya na 16 years ọ bụrụ 16 ọ bụrụ 17 ị na-ekwosị gị na onwero akwadoro m akụ debe ọ dịrọ so mbịakwanụ adjusted onwe ife onwe maka ọ bụrụ ego ndị mmadụ nke nọ na-ele mbata ebunye m moto mbunye ejibe na-agbagharị enye m draiva no as I said taxi ka m ji eje ụmụ niile m mụrụ taxi ka m ga-eji jegide